Cheesy, it's time to take a picture. Oh no, you're not wearing the right color. Help Cheesy find the right color for her dress. Different colors. Agwa dị iche iche. Cheesy needs a red dress. Cheesy chọrọ uwe na-acha ọbara ọbara. Nke a ọ bụ agwa a chọrọ? Mba. Nke a bụ agwa anụnụ anụnụ. Blue. Anụnụ anụnụ. Kedu maka nke a? Nke a bụ agwa edo edo. Yellow. Edo edo. Nke a ọ dị mma? Mba. Nke a bụ agwa akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Green. Akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Ọ dị gị ka nke a ọ dị mma? Olo. Nke a bụ agwa oroma. Orange. Oroma. Kedụkwanụ maka nke a? Nke a bụ agwa uhie nchara. Purple. Uhie nchara. Lee nke a. Nke a bụ agwa ojii. Black. Ojii. Kedu maka nke a? Nke a bụ agwa ọcha. White. Ọcha. Nke a ọ dị mma? Mba. Nke a bụ agwa aja ụpa. Brown. Aja ụpa. Enwere m ike ịhọrọ nke a? Olo. Nke a bụ agwa ntụ ntụ. Gray. Ntụ ntụ. Kedu ihe ị chere banyere nke a? Nke a bụ agwa uhie ọcha. Pink. Uhie ọcha. Ọ bụ nke a? Waa! Nke a bụ agwa ọlaedo. Gold. Ọlaedo. Ma eleghị anya ọ ga-abụ nke a? Ekwerọ m, nke a bụ agwa ọlaọcha. Silver. Ọlaọcha. Ị chere na nke a bụ agwa a chọrọ? Nke a bụ agwa a chọrọ. Agwa ọbara ọbara. Red. Ọbara ọbara. I'm ready for a picture now.